None onye ọbụla. Ebe bụ Learn Igbo Language by Rennee-best. By onye Rennee-best. N'ụbọchị nke tata, ihe anyị ga-ekwu maka ya bụ ọnụọgụgụ Igbo. Ọnụọgụgụ Igbo. Countings or counting numbers in Igbo language. So I'm going to be talking the English aspect, and that will help me to tell me the Igbo aspects. So 1 is what? Otu. 2 is what? Abo. Wow. 3 is what? Ato. 4 is what? Ano. 5 is what?